3 deities and a bello. Pastor Kulo with them no. That Reverend Bidolozoma. You would him Narum Osana Yahweh must be worshipped. And I am here to tell you to make your research. If you don't find out na Yahweh Bafalo Syndicanan, you will to far Robunago de Benakibla Robunago Bonozo. Exodus 25 verses 18. Osigi, and thou shalt mold me 2 cherubim. Verse 22. Upon it I Chuku will stand to commune with thee. Unu ga abolo malo sanabo. Nenye ka mubu chineke na abako sio ba aguno. Omena ni Igbo abụghị ekpere alụsị ma ife bụ alụsị maka na ya dị ekpere alụsị anyị na-agụda alụsị. The cherubim is a medium through which we communicate to Chukwu. Alụkwụsị is the 2 words that give you alụsị. Ihe na-akwụsị alụ na-eme ajọ ife. But before